nnọọ n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, nwafọ mba England na-agbara Tottenham bọọlụ bụ Kane otu egwu bọọlụ Manchester City chọrọ ịzụ. Nke a bụ iji dochie Sergio Aguero bụ onye garala otu egwu bọọlụ Barcelona. Nwaamadi agbara afọ 27. Nke itoolu, nwaada Igbo ama nke ọma na-eme ejije bụ Eukeria Angnobi agala na Instagram ya ma kọwaa ka nna ya bụ onye nwere ego siri jụ iziga ya ụlọ akwụkwọ n'ihi na ọ bụ nwa nwaanyị. Dịka Eukeria si kwuo, nna ya n'oge ahụ kwenyere na ọ baghị uru imefu nnukwu ego na nwaanyị kama ọ bụ ụmụ ya ndị nwoke ga-aga akwụkwọ. Ọ gbakwunyere sị, taa aghọọla nwa ahụ na-eme ka aha nna m dị ụda na mba ụwa ka o dere. Na nke asatọ, Pope Francis ekwuola na ya dị njikere inyere ọchịchị etiti aka kwụsị enweghị nchekwa n'ala anyị bụ Nigeria nakwa mpaghara Sub-Sahara Africa. Pope Francis kwupụtara nke a n'oge ọ natara akwụkwọ ozi site n'aka onye ambasadọ na-anọchite anya ala anyị na mba Rome bụ Paul Oga Adiukwu. Mbọ ọchịchị onye isi ala gbarala ibelata enweghị nchekwa n'ala anyị. O kwere nkwa itinye ala anyị bụ Nigeria n'ekpere. Na nke asaa, otu nwa akwụkwọ nọ n'afọ nke ise na mahadum Akwa Ibom State University bụ Ekpo Iniobong ka mahadum ahụ chụrụla n'ihi ikwutọ aka na chi steeti ahụ bụ Udom Emmanuel na Facebook. Ka ọ dị ugbu a, Ekpo enyere mahadum ahụ abalị 7 ịkagbu ọchụchụ ha chụrụ ya ma kpọghachie ya na mahadum ahụ maọbụ ya kpọfụ ha ụlọikpe. Na nkọwa, Iniobong kọwara na a kwụsịrị ya ime ihe n'ọnwa 2 gara aga maka ihe o dere na Facebook n'afọ 2019 bụ nke megidere gọvanọ Udom. N'ozi o degara onye Vice Chancellor mahadum ahụ bụ Nsi bụ ọkammụta Nse Esien bụ nke o dere n'abalị 18 nke ọnwa. Iniobong na-achọ ka mahadum ahụ kwụọ ya nde naira 20 bụ ego ịdị aka n'obi maka imetụta nakwa imebi oke ruru ya. Na nke isii, ndị Elders in Council nke ụlọ ụka Synagogue Church of All Nations ekpebiela ịhọpụta onye ga-anọchi anya Prophet TB Joshua onye hiwere ụlọ ụka ahụ. Dịka akụkọ si kwuo, ndị Elders ndị a nwere ọgbakọ ebe ha kwuru na ụlọ ụka ahụ enweghị ebumnuche inweta onye ga-anọchi anya TB Joshua kama a ga-enwerịrị onye ga-ewere ọnọdụ dịka onye ndu nke ụlọ ụka ahụ. Otu onye elder ụlọ ụka ahụ onye na-achọghị ka a kpọọ aha ya kwuru sị, a ga-enwerịrị onye ga-ewere ọnọdụ na-atụziaka ka ihe ga-esi gaa. Etinyere nnukwu ego iji wuo ụlọ ụka ọ gaghị abụ ihe efu. Enweghị pastọ ọbụla azụlitere ịnọchi ya. Akara m ama ma ọ bụrụ na o nwere ka o kwuru. Ọ gbakwunyere na nwunye ya ewerela ọnọdụ. Na nke ise, ndị ụlọ nzukọ omeiwu ala anyị nọrọ n'ụbọchị Tuesday kwado nhọpụta ahọpụtara Major General Faruk Yahaya dịka onye Chief of Army Staff nke ala anyị. Nkwado a bịara site n'ozi na nnwale nke si n'aka Joint Senate Committee on Defense and Army n'ọgbakọ ha nwere. Onye isi oche nke Senate Committee on Defense bụ Senator Aliyu Wamako onye gosipụtara ozi ahụ. General Yahaya ebidolarị ọrụ dịka onye isi ndị amị n'ala anyị dịka General Ibrahim Atahiru nwụrụ site n'ụgbọelu ndị amị kpọkara na steeti Kaduna. Na nke anọ, ụfọdụ ndị na-arụ ọrụ na Heritage Bank nọrọ n'izu ụka wuchie n'ụlọ Andy Uba onye bụburu sinetọ si Anambra steeti maka ego ọ gbaziri ụlọ akụ ha. Ndị ọrụ si n'ụlọ akụ a bụ ndị zukọrọ n'ihu ụlọ ya dị n'Abuja nọ na-arịọ ya ka ọ kwụọ ụgwọ ji ha iji gbochie ịchụ ha n'ọrụ. Otu onye n'ime ndị ọrụ a kwuru sị, sinetọ Andy Uba ji ụlọ akụ a ego ihe rurula afọ ole na ole gara aga. Anyị bịara ka anyị na ya nwee ọgbakọ udo iji gwa ya ka ọ kwụọ ụgwọ o ji n'ihi na ọ bụ ego ndị mmadụ kwụnyere n'ụlọ akụ a ka o kwuru. Na nke atọ, ụlọ nzukọ omeiwu ala anyị nọrọ na-ehi mmiri n'isi ụtụtụ Tuesday dịka nwere nnukwu mmiri ozizo na Abuja. Ebe mmiri a metụtara nke ukwuu bụ ngalaba Foyo nke ụlọ nzukọ omeiwu ahụ. A bịara chewe ihe n'ebe niile mmiri na-ehi. Ndị na-ehicha ihe n'ebe ahụ ka a hụrụ nọ na-ehicha ebe niile mmiri na-ehi. Ụfọdụ ndị sinetọ nọ mgbe nke a na-eme bịara were anya ha hụ ka ihe si aga. Ụfọdụ n'ime ha nọkwa na-akpa nkata maka ya bụ ihe. Anyị ga-echeta na ụlọ nzukọ omeiwu ala anyị tinyere njeri naira 37 na bọjetị nke afọ 2021 iji wugharịa ụlọ ahụ. Ego a bụ nke ụfọdụ ndị ala anyị tiri mkpu na o buru ibu maka iji wugharịa naanị ụlọ. Na nke abụọ, otu dọkịnta aha ya bụ Jane Chioma Ọfọma ka ndị National Drug Law Enforcement Agency NDLEA na aha mkpirisi nwụchiri na Auchi nke dị na steeti Edo. Onye a nwụchiri nwere usekwu na-esi nri na soshal midia akpọrọ Oma's Kitchen bụ nke eji ere biskit na cookies eji ọgwụ mee. N'ozi nke Femi Babafemi onye na-ekwuchitere NDLEA ọnụ wepụtara kwuru na ha nwụchiri na Auchi ebe a nwụchiri dọkịnta na biskiti ndị eji ọgwụ ike mee. N'itinye ọnụ na ya bụ ihe, onye isi oche nke NDLEA n'ala anyị bụ Brigadier General Mohammed Buba Marwa toro NDLEA ngalaba steeti Edo maka itinye uchu n'ọrụ.
Na nke mbụ, ihe karịrị ụgbọala itoolu rere ọkụ mgbe ụgbọala tanka bụ mmanụ ụgbọala bara ọkụ n'Ogere Remo nke dị na steeti Ogun n'ụzọ awara si Lagos gaa Ibadan n'isi ụtụtụ Tuesday. Ọkụ a mere ka enwee mkpọchi ụzọ n'ogbe ahụ. Dịka onye Public Relation Officer nke Ogun State Traffic Compliance and Enforcement Corps bụ Babatunde Akínbíyì si kwuo, ụgbọala a bụ mmanụ petrol gbawara ma nwere ọkụ n'isi ụtụtụ Tuesday bụ nke rere ụgbọala itoolu. Ndị otu FRSC, ndị uwe ojii, ndị National Defense Corps, ndị Fire Service wuchiri ozugbo iji kwụsị ya bụ ọkụ. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa na oji onye n'ala ji onwe ya.